Ndewonu ndị be anyị, daalụnụ, ekene m unu. Igbo anyị abịa. Ọ bụ anyị bụkwa Igbo Class World. Anyị na-eweta asụsụ na omenala Igbo na ọdịmma ndị Igbo na njem. Taa abịa m ikwu maka ihe gbasatụla alụ n'ala Igbo, maka anyị na-echefuzi echefu. Agụlụgụlụ bịakwa chetela unu, ma ọ bụ na anyị fụkwa nke gbatakwụrụ anyị bịakwa chetela unu maka omebe unu mere nchefu. Ya bụ ka ala anyị wee na-adị mma, maka ọ bụ ụmụ anụ ahụ na-akpuchiri anyị azụ. Ọ bụ ihe jọgburu onwe na mmadụ mechaa alụ ọnọrụ. Ọ na-abụ mgbe bulu gboo, mgbe Enugu anọọsa, mgbe nna nna anyị fa onye mee alụ, anyị na-achụpụrụ ya n'obodo, ma ọ bụ na ọ kpụchara alụ ahụ ebe niile adịkwa ọcha. Mana kịta onye mechezi alụ ọnọrụ n'enu alụ, ọ nọrụ n'enu alụ, ọ na-akpụchighe mmadụ azụ, ọ na-akpụchighekwe mmadụ azụ nke ukwuu, ọ na-akpụchighe obodo azụ. Mma agwa unu alụ ndị anyị fụgasị nji wee pụta bịa ikwu ihe a ka nchetakweli ya unu ọzọ. Gwakwa unu ihe alụ na-eme ebe mmadụ nọ ya na obodo, ma ọ bụrụ na akpụchapụrụ ya n'ụcha ebe niile ọ dịkwa ọcha. Chukwu nwee ihe ọ na-asọ nsọ, ala nwere ihe ọ na-asọ nsọ. Ọkwa unu fụrụ okwukwe mmadụ na-edu ya, ihe onye kwere na ya ọ na-agazikweli ya. A sị na ọnụ a ifụrụ bụ ọnụ Chukwu. Ihe ndị jụrụ ajụ bụ ihe ndị jụrụ ajụ. Ị na-eje ụka, ị na-agọ mmụọ, o nwere nke ikwere ya, o nwere ndị enwekwe nke fa kwere ya. Ya bụ mana ama ihe dị mma dị mma, nke dị njọ dị njọ. O wee bụrụ ya ndị be anyị, ihe nchọ ịlụtụgasị aka na mbọsị nke taa bụ maka alụ. Kedu ihe bụ alụ? Alụ bụ nwanne anara edine nwanne, nna anara edine nwa ya, nwanne di anara edine nwunye nwanne nwoke, nwaanyị ada agba n'ilo, nwanne ada edine nwanne nwaanyị ma ọ nwanne nwoke, ada edina ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ bụ ihe rụrụ arụ. Ịma nnọkọta je dine ụmụ anụmanụ. Kedu ihe nji na-alụtụ aka ụmụ anụmanụ ma ọ bụ idine? Ihe bụ alụ dịkwa ọtụtụ. Ya bụ ịmara ihe bụkwa alụ, ịmatakwa ị na-ete ka ichetakwelu ndị be anyị na-ekwu ihe bụ alụ. Mana ebe m gbakwasịrị okwu wee na-ekwu maka alụ na mbọsị nke taa bụ maka ndine mmadụ ibi n'ụzọ eziri ezi. Idine mmadụ, di na nwunye idine, ọ bụ ihe mara mma, tọrọ ụtọ. Mana ijezie dine n'ụzọ gbaa n'ilo, ọ bụ tụmandị ụmụ nwanyị, ọ bụ ihe lụrụ alụ. Nwoke gbaa n'ilo, ọ bụkwa eneta agara, mana ọma agara, mana nke nwaanyị ka njọ. Ihe nke nwaanyị ji ka njọ bụ na ịbịa omenala anyị megide na nwaanyị ga na-akwanyere di ya ugwu pụrụ iche. Maka ịgba n'ilo, inwe ike jee mụtakwa nwa onye ọzọ dubata n'ụlọ. Mana nwoke gbaa n'ilo, ọ da-adị njọ. Ọmụgodi nwa ya nọrọ ebe ahụ, ọ da-abatakwa n'ụlọ. Ya bụ ndị be anyị, ịmara ihe anyị na-afụ n'izu ụka gara aga. Di mmadụ jee dina ewu. Ịmara ewu na-akpa n'ụkwa, ewu ji ọnụ na-eri nri na ana nkịtị na-ata aja, ka di mmadụ dina ejidie. Ndị be anyị, ọ dị mma? Ọ bụ alụ, ejidekwere ya. Ọ bụ nwoke iwu dinere ewu. Kedu ihe a ga-akpọ nke ahụ? O nwekwa nwaanyị, ka ihe a ga-akpọ ya? Anyị ama akpọ ihe a ga-akpọ ya. Ọ pụtara na nwaanyị adịghị enye ya ndine? Anyị amara. Mana ka o si na dị, ọ bụrụ na nwaanyị ga-enyere gị ndine, ihe ọnya ya ọnya o kwere, ije dine onye ọzọ, maka ọ bụ ọrụ ya ka onye gị ndine. Nke bụ na ọma ndị na-enye gị ndine, ịnụ nwaanyị anụ, nwaanyị ịnụrụ anụ, ịgụpụta ego gị, jee mee isi ego, kpọbata n'ụlọ, o kwere enye gị ndine. Ọ bụ ọrụ nke kachasị mkpa. O so n'ihe kachasị mkpa
nshọtụ ka m kọwaziela unu anụ ọganụ inwe laịsensị nshọtụ ịma ndị na-eyizi akwa wee na-alarụ ụla ị ga na-agba ọtọ tija kwa mbọsị ịmara kwa mbọsị ịkwakọcha anabara ịchịta ịchakampeli nya akwa eji alarụ ụla ihe wee na-enenegodi ọ bụrụ tv na-enene mgbe a ga-ejezi naba ị ga-eyipụ ya ugogo gbala ụtọ tija kwa mbọsị onwekwu mbọsị ije kwa mbọsị ka iji gaa na-emekwu and ị ga na-awụchasị arụ ike wee yizie akwa ndina ahụ nwalụ mma na-ekpu ikpukpu ọma iyi enye akwadobezie nnaba maka iyigodiri wee na-agagharị a na-akwado nnaba achọzi ịnabazi ụla itinye aka yipụ ya wugogo ebe tere aka ị ga-agba ọtọ tija wee na-alarụ ụla dịka ịchọ mgbe ọbụla o ji chọọ ọnya o mebie mgbe ọbụla o ji chọọ ọnya onwe dị excuse chaa belụsọ ma ọ na-arụ adịrọ gị ma ọ bụ na ịlụghazila ọrụ oke ya bụ ka o ji dị mma ịkpọtara nwaanyị nwanne ego ka ọ na-ezu ike wee rizavụọ ike o ji gaa na-alụ ọrụ abalị ọ bụrụ na unu nọ n'mba ofesi enwere nwanne ego gị bụ nwoke ayọkwa gị ị ga na-enyetụ aka n'ọrụ ụlọ maka ụda agwa ọ na-adị too much ya bụ nwaanyị ịma nnọkọta jụ belụsọ ma na-arụ adịrọ gị ịmara iyiri akwa gị akwụgwụla mana mma iwee na-agagharịgodi achọbazi nya ibitu aka na bed ka ebido ụlọ itinye aka nwedị onye ga-agwa gị yipụ ijọsi yipụ ichiri akwa ụla gị wugogo ebetela aka ka ị ga-awụgogo akwa ụla gị ahụ tinye aka ịmara ịgbara ụtọ tija ọ bụ ịma ihe bụ tija ofu mkpụrụ akwa ama ndị gị na kwa mbọsị ka ị ga na-eme onwere mbọsị ije imekwa eche nọ ime nyeta eji ma imezinye ị ga na-eme kwa mbọsị maka mgbe dibụ ụlọ ga-abịa ka ọ ghara inwe ihe ga-anọchi ndị ma njụkwa ajụ wee bụrụ ya ihe m ji ekwu egwu ka ọ ghara ije di na ewu maka oje di na ewu ijide tie ya ma ga-anakwa ọ bụkwa nke ejide nwaanyị ọ na-ejide nwoke ejide nwaanyị ebe ọ gbaa n'ilo nwaanyị ga-ana ijidekwe nwoke ebe ọ gbaa n'ilo nwaanyị ga-anakwa mba ọ bụrụ na ị na-enye ndine nye ọrụ abalị gị ọfụma ị na-agba ọtọ tija na nsi akọrọ na ị ga na-agba ọtọ tija wee na-alarụ ụlọ ọ bụrụ na ị na-eme iwe ejidetie ọ ga-anakwa ya bụ nwoke ga-anakwa emetekwe na ọ bụ nwoke ka unu makwala amalụ ya bụ ndị be anyị ka m ghanatakwa n'okwu m ewee si na iwe ejidete nwoke mmadụ na-anụ nwaanyị ebe ọ na-edina ewu ọ bụ ndine na-agụ ya enwere ndine ọ bụrụ na nwunye gị enyere gị ndine ịyọkata ya edishọ n'okwu ezi ije tie aka jee mee ndine ma ọ bụrụ na okwere and o kwere enye ndine ahụ ọnọkọtazia n'ụlọ ahụ chọsụ nyapụbazie maka ọba azụrụ ijezie kpọta nwaanyị ọzọ debe n'ụlọ nke bụ na ọ nọ n'ụlọ ọ na-enye ndine kedu ihe a ga-akpụ ya ọ bụ ihe jọrọ njọ ya bụ ị na-eme nke ọtọ tija anwa kwa mbọsị ọ bịakwara anya itinye aka lụọ ọrụ gị ọfụma iwe jide ebe ọ na-eje edi na ewu ọ ga-anakwa ya bụ ọ na bụ nwoke edinyecha ewu bụ ọya na-ata afịfịa ọ bịakwa dine mmadụ ọ bụ alụ ya bụ ọ ga-akpụkwa alụ tupu ihe adịrị ya na mma maka ọ bụrụ na ọ kpụrụ alụ o bukwa uchu na-agagharị ụchụ ka o bụ uchu na-achọ onye ọ ga-agba uchu ya bụ a na-ekwu ka a na-ekwu ịmakwa ihe ọzọ ma enu anyị fụkwa nwatakịrị ikorobịa ka ọ na-edina ọkụkọ ụnụma ihe bụ ọkụkọ nwata nwoke ikorobịa je na-edina ọkụkọ na-atụrụ ihe n'ala afụ ya wee dinelidie wee dinegbuo ọkụkọ
anyị wee fụkwa nke ahụ ọ bụkwala alụ. Kedu ihe a ga-akpụ ya? Onye kụziri ya? Onye kụziri ụdị ya amara? Mana alụ ga na-adịrịrị, mana a ga na-akpụkwa ya. Alụ nọkatakwa ọbịa, mana a ga na-akpụ ya. Unu asị na alụ bịa na ama mkpụ ya, a ga-akpụ ya alụ mana kpụkwa anya akpụ ka ọ wee dịrị ndị Igbo na mma. Ya bụ nwa ahụ dinere ọkụkọ ma nke dinere ewu, a ga-akpụkwa ya. Ọ bụrụ na ekpuru ya, onye ahụ ga-agba akụloghere ma o tolite, o nwere ihe ọ ga-eme ga-aga aga. Ya bụ ọ bụrụ na ị melie gị bụ nwoke mgbe ị dị obere, ị ga-eje saa asịsa gwa nne na nna gị ma ndị obodo ka akpụchapụrụ gị alụ ka ihe gawara gị. Nwere ike ọ bụrụ na ị melie ejidere gị, ịma na ndị na-eme ihe ejidere ya, ọfụkwa onye mere ụdị ya ahụ ụsakwele kụbịa ya. Jesu ejikwa ejide nwaanyị kwala iko, ejidekwe nwoke ya na ya kwala iko, ọ bụkwa nwaanyị ka ejidezie ya bụ nwaanyị akpụta asịsị kọbịa okwute. Kedụkwanụ nwoke ya na ya kwala ya bụ iko? Ezochie efi ya, ezochie ya. Asịsị ọ bụrụ na ị ma na ịkwanụrụ iko, gị tụọ n'okwute, buru ụzọ tụọ okwute. Fancha mee gịnị? Sasalasa gbasa. Ya bụ fancha emechago, mana fa bịakwa ikugbu mmadụ. Imechego mana ịbịa ikugbu mmadụ maka na ejidere gị. Ya bụ ihe m na-achọ ịgwa gị, nzụnyego ori ụka gị bụ nwoke. Ọ bụrụ na imenugo anụmanụ, ọkụkọ maọbụ ewu maọbụ efi, ijeji nwayọọ tọrapụ onwe gị n'agbụ, ụjụ ịgbara onwe gị. Emecha ijebe n'aka na-asụ ụjụ, ijekwa egwu ya na idinere m ewu maọbụ ọkụkọ ma nkịta maọbụ efi, egwu anya. Ọ bụrụ iburu uchu na-agagharị, onwekwa ị ga-akwa agbaghị ewu, ị ghara agbaghị. Ịmara ị ga na-anyụ amịrị n'ụlọ, ị ga na-ezuzu na-enunu. Nwere ihe ị ga-etinye aka ga-aga aga. Ọ bụkwa m na-abụ gị ọnụ, ọ bụ ka omenala Igbo si dị. Ọ bụ alụ, ọ bụ ụchụ ka i butere onwe gị. Ya bụ ihe a na-ekwu kịta. Ọ bụrụ na ị ma na imenu gị, ije sachapụ onwe gị, ya Chukwu bee akwa, a ga-agbagharịkwa gị, asachapụ gị ka imelie na-amara ama. Imezine ga n'iru, ọ ya adịrị gị na mma, ọ ya asachapụ gị ụjụ, mana imezine ga n'iru, ịghọtago, maka ịmara wee mee ya. Mana ịmara mebie onwe gị ka ị na-emegidekwa, ide emegide mmadụ. Chukwu kele mmadụ sisi mebe ihe, di na nwunye mebe ihe, asịra gị na anụmanụ mebe. Mgbe anyị peche mpe, nwoke melie onye agbata obi anyị, ọ gbaghịrị luo taa, ọ ka na-ezuzu ezuzu. O meche na-anyụ mamịrị n'ụlọ, ịmara otoche ka na-anyụ nwa amịrị n'ụlọ. Ịmara ihe bụ nyụ amịrị n'ụlọ, asị ka eje nyakwu ya anya agwọ n'ugwu maọbụ nkiri nke eju ka ọnụ debe amịrị. Ịmara ọnụ alara ụlọ, nwoke mmadụ tochego lugo ogo nnu nwaanyị, ịmago ọ ga-erugo ebe 18, ọ ka na-anyụkwa amịrị n'ụlọ. Maka gịnị? Ọ na-edina ụmụ anụmanụ, ejidelie mama ya jebecha ọrụ, ọbịa ejide ebe ọ na-edina ewu. Ịmara ewu befa, ọ na-edina ewu. Nkwanụ nwa, ewu nwa, o nwere ike nwa ọkala mmadụ, ọkala ewu. Ifuru na ọ bụ ihe jọrọ njọ. Ya bụ ndị be anyị, ọ bụrụkwa obere ihe. Nwata nwoke a mgbe tere aka, anyị dị na ụmụaka, ịma ihe ọ na-eme. Ndị befa bịachicha ụmụ nwanne ma kọzin ya, maka a na-eme mmemme ekeresimesi, asị ndị nwaada duru ụmụ fa bịacha, ma ndị ụmụ ike a na-eme mmemme eji mara ndị, a na-eme ya kpọcha oku, asị ndị mmadụ bịa, fabia ndị kọzins, ndị ụmụ nwaanyị nwaada nụcha di, fa kpọrọ ụmụ fa bịacha, abịa ụlọ juzie, afụrụ ebe a ga-alalụ, atọ ihe na palọ, ịmara na sitin rum, atọchacha ihe, onye ọbụla edinere. Ụtụtụ alụkwuo ute, edezikwa ụlọ, ejebekwe mmemme. O nwere ike ọ bụrụ mmemme a na-eme izu ụka, a na-esi na-arọ na-eli, a na-agba egwu, a na-eme ihe nkiri, a na-enene. Ya bụ ndị ụmụ nwanne bịacha kọzins ya, akpọchasị ebe tere aka bịa, ebe ụmụ nwanne nwaanyị anụcha di mụcha nwa, akpọtacha afa,
abịa atọcha ute atọ ute maka palọ na-ebu ibu. Ịma na palọ ana Igbo ọ na-ebu aja ibu, ọ na-eburu jewele gote ute atọchacha ka onye ọbụla dinere. Abịa dinericha ala, nwoke eje na-adakpo onye ọbụla na-adakpo onye ọbụla. Ọkwa ụmụ nwanne ọ na-adakpoba obi oreli reli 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 reli. Ịma ihe ọ na-eme oreli reli reli reli. O reli reli ahụ jee ofu nwanne ya nwaanyị, ọ na-akwa eme ndị nwoke, ọ ma na nwoke bụ nwoke, ifugo na ọ ma ihe ọ na-eme mana ọ machara ihe. Ọfụ ụmụ nwanne ya nwaanyị uje dakpofa na-echifa ihe o ji bụrụ nwoke, ọ na-echifa ngede egwu ahụ na-echifanya na-echifanya. Ọkwa onye na-alala ụla ka ọ na-eme ihe, onye ahụ awante n'ike si ya ogenekwa osizi anya ogenekwa wee kwachapụ ya tibe mkpu. Omelite ihe a emete mmadụ nekwe ihe ọ na-eme na ọ bụ ndakpo, ọ bụ ndakpo, ọ bụkwanụ ndakpo nke onye ọzọ, nọọ ụmụ nwanne blọd ya nya ụbalị ya ndị ya na ya relate ka ọ na-eme ihe amatazikwa anya abịa kwara ntaịnị anya n'ezie enyi one room jee lalụ ebe ọzọ, ịlalụ n'ebe ibe gị na ọ nọ na o dinere ewu, ọ na-eji adakpo ụmụ nwanne ya. Ifu gị uchu agbagokwu ya luo taa uchu gbakwala ya, ọ na-ezuzu ezuzu ọ machazi ihe maka oyi o mere onwe ya. Ọ gbara onwe ya uchu, ọ gbara onwe ya uchu. Ọ na-ezuzuzi ezuzu ahụ ọ machazi ihe, o nwere ka o sizi eme maka o dinere ewu na-adakpozi ụmụ nwanne. Kịta mama ejego je sabali ya uchu, a na-asụ uchu jee kpogodi alụ. Mana anụ m kịta na a na-achị ịkpụzi ụmụ alụ maka ụmụ nwanne ndị ọzọ na-eme ọfụma na-eme ezigbote ọfụma, faji ego. Sọsọ ya bụ onye na-ezuzu ezuzu na-alụ ọlụ kwara nkeke ụdị ọlụ ịmara ọlụ ego okwu anụ nwaanyị. So fachọzi kịta ịnụli ya nwaanyị nya maka ụmụ nwanne ndị ọzọ na-eme ọfụma jideti ego na-eme ọfụma maka fedinere ewu, fedinere nkịta, fedinere buusu. So ụmụ nwanne ọ bụrụ na unu fụrụ ya n'anya jeenu saalia ihe unu ga-emeli ebu ịkpụli ya alụ melie saalia uchu n'ọlụ ya nwaanyị. Ọ bụkwa ya bụ na ọgbaghe bifo ọgbaghe ọ ga-esikwa ike. Jeenu mee ihe a, unu mechie enye ifu na ọ ga-ebidokwa gaba n'iru. Ya bụ ọ bụkwa ona ka m na-ewetara unu ịma na ime n'ugodi ya biko jee saa uchu. Ị na-akwado akwado ịkwadosikwana kwasaa. Ụfọdụ na-abụ ọnụ ihe jọrọ njọ akọrọ kama ọ ga-agbali ihe ahụ fọfọdụ, ihe ọ ga-emezi bụ je praktis ihe ahụ nke ọ makanalị ka o si atọ. Nwanne m ijekwene praktis ihe ahụ chachacha. Ịpraktis egwu onwe gị ka ị na-emegidekwe, ị na-emegide onwe gị, ịmakwana ya ma ịtrayin ya, ị agbakwa onwe gị uchu. Ọkwa ifu onwe gị ịda isi ọnụ na ana ma imi ihe afụ ụmụ nwanne gị ga-achawapụ lia na ya ụmụ nke ka kpakpando na-emebe ọfụma. Gị nwa uchu ga-agba gị, ikwene ka uchu gbaa gị. Ihe m ji ekwu egbu achọrọ m ka uchu na-agba ndị be anyị, achọrọ m ka ba na-aga n'iru. Ya bụ ndị be anyị ọgwụ ka ọha anyị n'ọnụ. Afa m bụ Lọlọ Nneka Ijelense. Ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetara unu oziọma na-ewere gị n'ala Igbo. Biko tụsaalụ na anyị ozi a, tụsaalụ na anyị ozi a maka ọtụtụ amara ya. Tụsaalụ na anyị ya, nye na anyị akara ịfụnanya, nyekwe na anyị thumb up, nyekwe na anyị star. Ọ ga-amasịkwa anyị. Kwadobe na Igbo anyị na-akwado. Anyị bụkwa ndị na-akụzi asụsụ na omenala Igbo. Anyị na-akụzi ya na Zoom kwa Satọdee na ụka. Anyị na-akụzi ka asụsụ anyị ghara ịna. Anyị na-akụzi n'okenye ma ụmụaka. Ya bụ ịmara asụ Igbo, ịbụ onye Igbo, ịka nwekwara opportunity iji wee bụrụ ezigbo nwaafọ Igbo. Ịka nwere ezigbote opportunity. Ya bụ wepụ ifele ịbịa ka akụzielu gị Igbo. Ndị nne na nna ka na-asụkwala ụmụfa sọ asụsụ Bekee, unu ga-akwụsịzi biko. Anyị na-ayọ unu maka anyị achọrọ ka agbụrụ anyị fuo, anyị achọrọ ka nke anyị na-ana iyi.
ị na-asụrụ nwa gị sọsọ bekee, ị na-ekpochapụkwa agbụrụ gị, ị na-anyị agbụrụ gị na ihe ị na-akọwata bụ na onye Igbo ibe adịrọ gị mma na ịchọ ka Igbo kpochapụ. Onye na-ekpochapụ nya agbụrụ ya ọ bụ ezigbo ihe, mana o kwere anyị ghọta na ịghọtara ihe ị na-eme, mana kịta anyị ghọtara ya, ịkwụsịzịa kpọtụ ụmụ gị n'egbu klas wọd ka ha kụziere fa, maka enwere ezigbo ndị nkụzi na-akụzi Igbo. Tụsaalụ na anyị ozi a biko, tụsaalụ na anyị unu tụsaa anya, ọ ga-adị ya n'obi mma, maka onwe ndị amadụ ka fasị n'ihe a wee mụta ka ọ bara ife uru, maka ndị na-aga azụ dị ọtụtụ n'otu ihe ya meti efe amadụ ihe ọpụta. Kịta anyị kọwara nekwa ihe na-agba uju ka ala Igbo wee dị mma, ka ọ dịla ndị be anyị na mma, nekwa ihe na-agba mmadụ uju. O wee bụrụ ya onye ọbụla nwere iyi etinye n'ọbọ mma. Ịchọ idina mmadụ ije chọọ nwaanyị anọ wee bido ndina, ijekwene na ọyị, maka ọyị abụrụ ezigbo ihe. Jos wele egwu gị debe, wele ngedegwu gị debe. Mgbe ị chọọ ịnụ nwaanyị, gwa nwanne gị nwaanyị maọbụ mama gị maọbụ onye agbata obi gị maọbụ ịfụchatakwa ijiri aka gị nụọ. Mana ndina mmadụ tupu ị nụọ ya, kwụsịkwa ya. O sokwe n'ihe na-akpụchachi mmadụ azụ, maka ịmara ebe ujegote. Ịchọọ ịnụ nwaanyị jụọ ese tupu ịnụba, tupu iwere ngedegwu gị tinyebe n'ihe nwaanyị. Jụkwa ese ka ị mara ma ọ bụ mmadụ ma ọ mmụọ. Ọbụkwa ịfụkwara ọ na-enu gị nnukwu n'ọmaka ka imebe ọ bụrụ ihe dị mma. Ya bụ tụsaalụ na anyị ozi, bitụrụ na anyị aka na shia bọtịn ndị be anyị. Ya gazielu unu, ọ ya adịla unu na mma. Ka emesịa ya.